Ihe ọgụgụ nzukọ nsọ Katọlik. Tọọzde, Izuụka nke atọ n'oge olile anya onye nzọpụta. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya, isi nke 54, malite n'usoro nke mbụ ruo na nke 10. Kwebe ukwe gị nwaanyị aga, gị bụ onye na-amụtabeghị nwa. Kwesie ukwe ike ma werekwa olu ike tie mkpu, gị onye na-anọbeghị n'ihe ụfụ nke ịmụ nwa. N'ihi na ụmụ nwaanyị na-amụtabeghị nwa ga-abawanye karịa ụmụ onye nọ na di. Ọ bụ di nwenụ na-ekwu. Mee ka ala ebe obibi gị buwanye ibu. Gbatịakwa akwa iji ekpuchigide ebe obibi gị. Alakwala azụ. Gbatịa eriri ya. Meekwa ka osisi ya sikwa ike n'ala. N'ihi na ị ga-agbasa n'akụkụ ụwa niile. Ụmụ ụmụ gị ga-achụpụ ọtụtụ mba n'obodo ha, bichie na ha. Atụkwala egwu ọbụla, maka na ihere agaghị eme gị. Kwụsie ike, n'ihi na agaghị emenye gị ihere. N'ihi na ị ga-echezọ ihere mere gị mgbe ị bụ agbọghọbịa. Ị gaghị echetakwa ụwa ọjọọ dịka nwaanyị ajadu. N'ihi na onye kere gị bụ di gị. Aha ya bụ Chineke nke igwe ndị agha. Onye nsọ nke Izrel bụ onye nzọpụta gị. Aha ya bụ Chineke nke ụwa niile. N'ihi na di nwenụ akpọọla gị. Dịka nwaanyị echezọrọ echezọ emewapụrụ obi na mmụọ. Dịka nwaanyị a nụrụ ọhụrụ achụpụrụ achụpụ. Osebụrụ ụwa na-ekwu. Naanị nwa obere oge ka m gbahapụrụ gị. Mana aga m eji nnukwu obi ebere kpọghachi gị azụ. Maka nnukwu iwe nke m were naanị obere oge. Ezoro m ihu m n'ebe ị nọ. Ma n'ihi ịhụnanya m na-enweghị njedebe, aga m emere gị ebere. Ọ bụ Chineke onye nzọpụta gị na-ekwu. Maka na n'ebe m nọ, ihe a dịka n'oge nke Noa. Dịka m siri ṅụọ iyi na mmiri nke Noa agaghị ekpochapụ ụwa ọzọ. Ana m aṅụ iyi na agaghị eweso gị iwe ọzọ, ma ọ bụ baara gị mba. Nnukwu ugwu nwere ike isi n'ebe ọ nọ pụọ, ma ọ bụ ebugharịa obere ugwu. Ma ịhụnanya m n'ebe ị nọ ga-anọgide. Ma ọgbụgba ndụ udo mụ na gị gbara agaghị enwe mmebi. Ọ bụ di nwenụ onye nwere obi ebere n'ebe ị nọ kwuru nke ya. Okwu nke osebụrụ ụwa. Ekele dịrị Chukwu. Abụ ọma na azịza ya. Azịza ya bụ: aga m eto gị, o Chineke, n'ihi na ị zọpụtala m. Aga m eto gị, o Chineke, n'ihi na ị zọpụtala m. I kweghị ka ndị iro m merie. Chineke, ị zọpụtala m n'ala mmụọ. Naanị m ka ị zọpụtara na ndị dabara n'ọnụ ọnwụ. Azịza: aga m eto gị, o Chineke, n'ihi na ị zọpụtala m. Ụmụ ndị kwudosiri ike na Chineke, kụọrọnụ ya egwu. Chetanụ ịdị nsọ ya ma toonụ ya. Iwe ya anaghị ete aka, ma amara ya na-adịgide. N'oge abalị ịkwa akwa na-adị, maka chi bọrọ aṅụrị na-adị. Azịza: aga m eto gị, o Chineke, n'ihi na ị zọpụtala m. Nụrụ olu m ma meere m ebere, Chineke. Chineke bụrụ onye enyemaka m. I meela ka iru uju m ghọọ ọṅụ. Chineke na Chukwu m, aga m eto gị ebe ebe. Azịza: aga m eto gị, o Chineke, n'ihi na ị zọpụtala m.
Mbeku, aleluya, aleluya. Dozienụ ụzọ Onyenwe anyị, meenụ ka ụzọ ya kwụrụ ọtọ. Mmadụ niile ga-ahụkwa nzọpụta nke Chineke. Aleluya. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị asọ nke Luke dere, isi nke 7, malite n'usoro nke 24 ruo na nke 30. Mgbe ndị ozi Jọn lara, Jesu malitere ịgwa igwe mmadụ ahụ okwu banyere Jọn sị, olee ihe unu gara ka unu hụ n'ime ọzara? Ọ bụ ahịhịa nke ifufe na-efegharị? Gịnị ka unu pụrụ ka unu hụ? Ọ bụ nwoke yi uwe dị lọrịlọrị? Lee, ndị yi oke uwe, ndị bi n'oke oriri na oke ọṅụṅụ bi n'obi ndị eze. Gịnịkwa ka unu pụrụ ka unu hụ? Ọ bụ onye amụma? Ee, asị m unu, ọ bụ onye karịrị onye amụma. Ọ bụ maka onye a ka eji dee sị, lee, ana m ezipụ onye ozi m n'ihu gị, onye ga-edozi ụzọ gị tupu ọbịbịa gị. Agwa m unu, n'etiti ndị niile nwaanyị mụrụ, o nweghị onye ọbụla ka Jọn, ma onye dịkarịrị nta n'alaeze Chineke ka ya ukwuu. Mgbe ha nụrụ nke a, ndị mmadụ niile na ndị ọna ụtụ nọ n'ebe ahụ, bụ ndị e mere mmiri chukwu nke Jọn, kwere n'ezie na Chineke bụ onye ezi omume. Ma ndị Farisii na ndị ọka iwu jụrụ imezu ebumnobi Chineke n'ebe ha onwe ha nọ. Ha ekweghịkwa ka Jọn mee ha mmiri chukwu. Ozi ọma nke osebụrụ ụwa. Otito dịrị gị, Kristi.